Ọbọrọ Chikelolisa maka na iteta ụra bụ ngọzi, iteta ụra bụ agamnihu, iteta ụra bụ ihe ọma. Ibobi Igbo ụtụtụ ọmanụ, ala Igbo ndị nwe m na-asalachi, ala Owere gba gburugburu unu abụọla nụchio, akwado egwu ụzọ ego ọnụ ekwe ekele Igbo m si n'ihu asa. Anyị awụchiela ọzọ n'ọmarịcha ụtụtụ taa n'imeta gị mma n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na redio Ka TV, redio Bejewa ha gị, redio Bejewa kpọtara Darling 107.3 na nke ụtụtụ taa bụ ụbọchị Tọzdee abalị 21 n'ime ọnwa mbụ afọ 2021. Igbo ndị ọma, onye ga-anụrụ ya na ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m onye ji igu ka ewu na-eso ọkwa ka ibe n'ikuku Obinna Chineke bụ aha m. Anyị ga-akọzienu gedegede n'ubi onye abịara na nke ya n'ụtụtụ taa. Akwụkwọ akụkọ mbụ m ji ebe a bụ akwụkwọ akụkọ The Nation. Ndị isi ọchịchị etiti anabatala afọ 65 dịka afọ ezumike nyere ndị nkụzi ala anyị gbaa gburugburu. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ The Nation na-ekwu na ndị isi okpukpe ọchịchị etiti dịka ha nwere ọgbakọ ezumezu ha ụnyaahụ ga-agala n'ihu nabata ya bụ atụmatụ iwegara n'ụlọ nzukọ omeiwu ka ọ bụrụ iwu kwuo kpọmkwem na ka ọ dị na a na-ama amụma ime kpọmkwem ka onye nkụzi ọbụla tupu ọ na-ala ezumike nka ga-eru afọ 65. Ọ gakwara n'ihu kwuo na nkwa onye isi ala Muhammadu Buhari nọrọ n'afọ gara aga kwe ndị nkụzi dịka a na-emerube emume icheta ụbọchị ndị nkụzi na ha ga-emeche ka ha niile dị bịala mmezu. Otu abụrụ nchọnchọ ego ego iti aka n'obi a na-akwụ ma ọ bụrụ na esi n'obodo mepere emepe ziga mmadụ n'ime obodo. Nke ọzọ abụrụ ego nziga tinyekwara ego a na-akwụ ndị nkụzi sayensị na nka na ụzụ kwuo na ka ọ dị ugbu a na ọchịchị etiti echewela ihu n'ịkwalite ọnọdụ ndị nkụzi n'ala anyị gbaa gburugburu. Chetakwanụ ka ọ dị onye minista na-ahụ maka okwu mmụta bụ Mda Adamu nọkwara ya bụ ọgbakọ na-arịọ si na ọ bụrụ na a ga-eme nnọọ ka oge onye nkụzi ga-anọ tupu ọ na-ala ezumike nka ka ọ bụrụ afọ 40 kama ọ ga-abụ afọ 35 dịka ọ dị ugbu a. N'ịga n'ihu n'akwụkwọ akụkọ The Nation, chi n'ọrụ onye ahụ were ehihie jee kpọmkwem na steeti Delta dịka ụgbọala ukwu trọkụ na-agbakeri ala ka ọ gbanahụ ụgbọ ndị uwe ojii na-achụ ya wakpuziri otu ụgbọala ma kwọrie otu nwaanyị na nwa ya ose n'aka kpọmkwem na kansụl ọchịchị Uvie nke steeti Delta. Ka ọ dị ugbu a aka na-achị steeti Delta bụ Ifeanyi Okowa ezigarala ezinụlọ ozi kara obi ma nye ọkwa ka a gaa n'ihu ime nnyocha tọrọ ọchịchị gbasara ya bụ ọnọdụ. Na nke ndị uwe ojii agarala aka n'ụkwụ ha kwuo na ọ bụghị ụgbọala anyị na-achụ ya ma otu n'ikpeazụ n'akwụkwọ akụkọ The Nation Ibobi Igbo, Natasha Akpoti apịasuola otu National Council of Women Society maka itiwe gọvanọ Yahaya Bello nke steeti Kogi ugo. Akụkọ anyị nwetara na-ekwu na Nwaada Aji ahụ kọrọ otu ndọrọndọrọ ọchịchị SDP zọọkwa ọchịchị aka na-achị steeti Kogi na ntụliaka emechapụrụ akwụsịola otu ndị inyom si ha wọtụfọ kedu ihe unu ga-eji atie nwa amadi ugo. Cheta nnọọ n'otu otu nyere nwa amadi ya ugo dịka onye bụ ọkaibe n'ihe metara okwu ndị inyom site na ntụugo akpọrọ Hifoshi. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ The Nation. Anyị awụchiela kpọmkwem n'akwụkwọ akụkọ Punch bụ ebe anyị nọrọ nweta akụkọ ndị a. Ndị nna ochie n'okwu matara ikpe n'ala anyị bụ Senior Advocate of Nigeria Supu Baino San Afenifere nakwa ndị ọzọ adọnyerele aka na-achị steeti Ondo bụ Maazị Rotimi Akeredolu ukwu maka gịnị? Maka nkatọ onye isi
isi ala. Akụkọ gara n'ihu kwuo na aka na-achị steeti Ondo nọrọ n'izu ụka anyị nọ n'ime ya nye ndị Fulani na-achị ehi sọsọ otu izu ụka ka ha kwụrụ ngwongwo ha si na oke ọhịa mba ahụ kwaralie n'ihi mkpamkpa na-enweta n'aka ha. Mana okwu adabaghị adaba na ntị onye isi ala sitere ụlọ ọrụ onye isi ala bụ ndị nọrọ nnọọ jụọ nwa amadi ya wọtụfọ esibe ga-aga ebe onye nyere gị ikikere ịtara ji ego ole ị ga-eji nye ụmụafọ Fulani na-achị ehi ikikere inye ha ọkwa ka ha kwaralie. Cheta nnọọ n'otu Yoruba gara n'ihu nnọọ katọọ ụlọ ọrụ onye isi ala kwuo na ọchịchị egosila kpọmkwem na ọ hụrụ ehi n'anya karịa ndị mmadụ. Kwuo na ọchịchị na ụgba nke onye isi ala Muhammadu Buhari nọ n'isi ya na-akpọ oke dịka ọ hụrụ ndị Fulani n'anya karịa ndị Yoruba, karịa ndị Igbo, karịa ndị Ejukun, karịa ndị Tivi, karịa ndị Doma na ndị ọzọ. Biafra karịrị Nnamdi Kanu. Taa Biafra karịrị gị onye ka ịwụ ịtụ nke na-eme na Biafra. Onye na-ekwu nke a ọha na-ese ndị Igbo. Akụkọ anyị nwetara na-ekwu na onye isi oche otu jikọrọ ụmụafọ Igbo bụkwara onye nke eduru n'iyi ọhụrụ bụ Maazị Obi Ọzọ akatọọla onye isi otu IPOB bụkwa na otu iwu machiri na ala anyị Naịjirịa si ya esibe ga-abụ aga ebe onye nyere gị ikikere ikwu okwu ọgbala gbasara Biafra. Nwanne aka ndị uwe ojii akparala otu nwoke maka ịtọrọ nna ya nara ego dị nde naira 2. Akụkọ anyị nwetara na nwa amadi ya bụ Abubakar Amadu onye nna ya nwee ọtụtụ ehi agala n'ihu kwuo mgbe a na-agba ya ajụjụ ọnụ kwuo gịnị kpaliri mmụọ ya o ji tọrọ nna ya. Ọ kwuru na ndị enyi ya bụ onye gwere si ya nwanne letuo anya ala, nwanne butuo ka ị mara na nna gị nwere ego na nna gị bara ụba. N'ihi nke a mara amụma ma tọrọ nna ha. Mgbe a jụwaziri ego ole ka ị nwetakwara na 2 million akwụrụ dịka ego ntọghapụ, ọ sị na ha nyere m 200,000. Nwanne werezie 1.8 million naira. N'ịgakwa n'ihu n'akwụkwọ akụkọ The Punch, ụmụ amaala anyị ndị 21 nwere akara ekwentị enwebeghị akara ejirimara ala anyị NIN ya ka otu na-ahụ maka ikuku nzikọrịta ozi n'ala dị Naịjirịa na-ekwu. Otu SCO nke steeti Rivers akpọrọ Rivers State Civil Society agala n'ihu kụsuo akarachi steeti ahụ bụ Maazị Nyeso Wike. Anya na-atụ ha kwana wọtọfọ gịnị ka Wike mere eji akụsịrị ha asị lee ọ bụrụ na ị chetara na akarachi steeti Rivers bụ Maazị Nyeso Wike nọrọ onye ahụ dịka ọ gara ịkasi onye ogbe ya nke steeti Sokoto obi gbasara ọkụ ọgbụgba gbara n'ahịa ha ebe ọ nọrọ nye gọvanọ Tambuwal ego dị nde narị naira 5 ya wụ 500 million naira iji tie ha aka n'obi gbasara ahịa ha gbara ọkụ. Cheta nnọọ na onye ogbe ya nke steeti Kebbi bụ Atiku Bagudu nyerekwara steeti ahụ 30 million. Ụmụafọ a na-ajụ wọtụfọ Wike kedu ị ga-eji enye ha 500 million? Ọ pụtara na enweghị ihe aka mma kwesịrị iji ego mee na steeti Rivers. Ị na-emezi ka akpọọ gị onye ọma, onye ụlọ ya na-agba ọkụ nwanne ọ dị iche oke. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ The Punch eduola n'iyi ọrụ Joseph R. Biden dịka onye isi ala mba Amerịka nke agba 46 ya site n'aka onye ọkaikpe ziri ezi ma bụrụ ekwuchite ọnụ mba ahụ bụ John Robert. Eduru nwa amadi ya n'iyi ọrụ. Akụkọ gara n'ihu kwuo na ndị ajụ ka ọ dị ugbu a bụ onye kacha bụrụ okenye kamgbe a tọrọ ntọala mba Amerịka dịka onye isi ala. Ka ọ dị ugbu a ọ gbaala afọ 78. Bụcha akwụkwọ akụkọ dị hụrụ na akwụkwọ akụkọ The Punch. Ịma na wenye ndị ebe enye ndị ebe ọzọ anyị awụchiala n'akwụkwọ akụkọ Vanguard bụ ebe anyị nọrọ nweta akụkọ ndị a. Gọọmenti Enugu amapụtala ego dị narị nde naira 600 million naira maka atụmatụ mmiri na-agba agba na Night Mile Corner Ngwo Enugu. Onye isi ala Muhammadu Buhari egbupụrụla ndị ajọ bụ onye isi ala mba Amerịka na osote ya bụ Kamala Harris maka idu ha n'iyi ọrụ dịka ndị isi oche na osote ya nke mba Amerịka ọhụrụ.
isii maka enweghị udo n'etiti ụmụ amaala anyị ya ka onye bụbụrụ aka chịrị steeti Jigawa bụ gọvanọ Sule Lamido onye gara n'ihu kwuo kamgbe afọ 2015 ọchịchị APC zabatara ụkwụ n'ala anyị Naijiria ekwuru mmegbu ịkpa oke tigbuo zọgbuo ntọrọ mmadụ agwa ọjọọ dịgasị iche iche ka a na-ahụta n'aka ọchịchị n'ugbu a. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ Vanguard ụmụ akwụkwọ na ndị nwe ụlọ akwụkwọ apịakọrịtala onwe ha ọkpọ n'ihi gịnị? N'ihi ego ụlọ akwụkwọ, ego ụlọ obibi n'ụlọ akwụkwọ. Akụkọ anyị nwetara na-ekwu nnọọ onye ahụ na-enwere ihe ịpịa ọkpọ n'etiti otu nwata nwaanyị tinyekwara nna onye nwe ụlọ ebe obi onye gara n'ihu na-agwa ndị nta akụkọ kamgbe ọnwa Maachị ebidoro ịfanye aka n'ụkwụ ọrụ nke gụnyekwara otu ASUU nakwa njọkọrọ ụwa. Akwụrụ m ụgwọ ụlọ na Febụwarị rụzie na Maachị agbasara ike asị anyị laa n'ụlọ. Ugbuazi emepere ụlọ akwụkwọ ka onye landlord na-asị m na m ga-akwụcha ya ụgwọ ndị a niile. Ebiri m n'onye bụ ụlọ agwa m nọ n'ụlọ nne na nna m. Ajụjụ abụrụ nnọọ kedu ihe i chere gbasara ya bụ ọnọdụ? Ngwa bụrụ akwụkwọ akụkọ Vanguard gụtụ ala ka ị mara nke kwere akụ. Gọọmenti na-ama amụma ịkụri ụlọ akwụkwọ 305 ọchịchị Rochas Okorocha rụrụ. N'akwụkwọ akụkọ Trumpeta ka anyị nọba ebe anyị nọrọ hụta akụkọ a na akụkọ anyị nwetara na-ekwu na gọọmenti Hope Uzodimma nọ n'isi ya na-ama amụma ịkụri ọnụ ụlọ akwụkwọ dị 305 nke ndị Rochas Okorocha rụrụ. Mgbe a na-ajụzi ha wọtụfọ ha sị ọrụma ahụ gị na ihe niile ọ rụrụ bụ chinko na o tinyere ụmụ akwụkwọ n'ọnọdụ ize ndụ. N'ihi ya a ga-akụ ya pịapịa, a ga-akụ ya riri, a ga-akụsasịcha ya. Ọ ka bụ na akwụkwọ akụkọ Trumpeta ka anyị hụrụ nke a. Ọgbaghara ụlọ akwụkwọ nwere ike ọ gaghị emepecha nnọọ na nso a na steeti Imo n'ihi njọkọrọ watikapụrụ n'Owerri na obodo ndị ọzọ ya na ya gbaa. Okorocha nwunyela Uzodimma ose Ghana n'anya nke na-afụ ya jaja ka ọ dị ugbu a kwuo na ọchịchị nọ ugbu a nke Hope Uzodimma nọ n'isi ya bụ kwaga jigijigi na ha enweghị ebe ha chewere ihu ebe ọ kọtara ọchịchị Hope Uzodimma kwuo na ọ maghị ebe o ji aka eji. Ọkụ a na-amaghị ebe o si agbala ilu ikpe ọdịnala. Gọọmenti ma gbapele atụmatụ iri okporo ụzọ si Nekede gaa Ihiagwa ruo Obize. Ekele dịrị ja dịka ọtụtụ ndị bi na ya bụ okporo ụzọ tụmadị ndị ji okporo ụzọ ahụ eme ihe eteela egwu ọṅụ ebe onye kọmishọna ahụ maka ọrụ na steeti Imo bụ ndị Araf agala n'ihu kwuo na ụmụafọ Imo unu chee na aka ghọrọ ọrụ wụdachi na ya bụ ọrụ okporo ụzọ. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Trumpeta. Ọ dị mma anya wuchiela na akwụkwọ akụkọ Star Post bụ ebe anyị nọrọ nweta akụkọ a. Ndị odee na steeti Imo ya bụ Imo Editors agwala aka na chi steeti Imo bụ ndị Hope Uzodimma legide anya n'ụkpụrụ ọrụ dị mma rụọ ọrụ a ga-eji teta gị nnabata ọrụ kpụ ọkụ n'ọnụ. Na steeti Anambra ka anyị nwetara ozi n'ozi Igbo ekwuola na ọ ga-eme ọdịnamma ụmụafọ Anambra isi ahụrụ kwawa okpo. N'otu aka ahụkwa ka a na-ajụ ajụjụ a nke a na-achọ ọsịsa ya kedu ebe Sam Dede chere ihu, kedu ọnọdụ Sam Dede n'afọ 2020 chere. Ụbọchị akwụkwọ akụkọ ndị gbapụtara ihe na akwụkwọ akụkọ Star Post Express. Igbo bụ Igbo ebe a ka m ga-awụsatụ obere ọwa nwanne ga-akwọpụ aka ma lọghachite azụ. Mgbe m ga-alọghachite azụ aga m agwazi gị nke mụ na gị ga-eji nọkọ n'ihe omume anyị a bụ Igbo Ezukọ bụ ebe a ga-anọ wepụta okwu tara ọchịchị mụ na gị ga-eleba anya na nke ụtụtụ a nwanne. Nke ụtụtụ a ga-adịbeghị uge aga m agacha anya chee ezigbo anya
ma lọchitezi azụ gaa n'ihu ịchụpụrụ gị gba gaanụ n'ihu ịga anyị ntị. Yes, so Shama Melody, onye moto ministry of the tallest position east of the Niger. Muno onye jigu nọ na Darling FM. Na-enwe aṅụrị chai ụmụnne m. Ebikwala aka, anwakwala anwa. Don't touch the dial. Shama patokra moto, Shama Melody zala moto. Iya bara uru moto ministry. ọ bụrụ ma a na-aga ma agarubeghị Igbo mụrụ si na ije ka bụkwa ọgịga ya bụ akụkọ ikpeazụ anyị wetara gị tupu nkwapụ aka n'ọnwụ na-ekwu kedu ọnọdụ Sam Dady n'afọ 2023 mana ọ bụghị ya bụ isiokwu akpụ n'ọnụ na ụtụtụ taa. Amaghị m ma ị gagharịala ala Imo gbaa gburugburu tụmadị ala Owerri na ọnwa gara aga n'izuụka ole na ole gara aga. O nwere ihe chọpụtara otu n'ime ihe gbapụtara ihe ị ga-achọpụta nnọọ na ọ dị nnọọ ka ọ na-eme gị ka ọ were ka ịhụ ga ka ọ naghị eme gị. Mgbe ị ruru flyover ọ na-eme gị nnọọ flyover ka ọ na-ọgwụcha flyover. Mgbe ahụ ị ruru Imsu Junction kedu aha ya Poly Road Poly Junction ahụ mere ka ị gawara nga ụgbọala na-aze kpọmkwem ya na-eme gị ọkwụ ya ka ọwụwụ ya ịghọtara. N'ụfọdụ ebe dịgasị iche iche arụrụ aka kedu ihe pụrụ n'ebe ahụ ya wụ akpụrụakpụ ndị a dịgasị iche iche akpụrụ n'okporo ụzọ ehirimehie nwere na ụfọdụ ebe wepụtara ihe n'ala Imo ala Owerri gadagada. I chetara nnọọ okporo ụzọ okpuru ala tunnel nke aka na-achị steeti Imo bụ ndị ahụ Hope Uzodimma kuriri ma jụwara ya wọtụfọ ọsị anyị n'ọnwa adịgboroja na a ga-arụ nke dị mma ihe dị mma ebe ahụ. Asị oke anọkatakwa nnọọ gbam ụlọ ọgwụ Somto eburu ụgbọala ukwu ịgwagwam ajụwa wọtụfọ ọsị n'ọnwa adịgboroja n'oge na-adịghị anya nke amụ ọnọdụ anụ nweenụ ndidi ụna na ngwọ na nkwụ na-abịa na a ga-arụ ụlọ ọgbara ọhụrụ ebe a na-azụ ahịa dịgasị iche iche ọkụ na-enwe n'elu ọkụ na-enwu n'ala. Ihe ahụ unu gara Dubai unu ji na-aga Dubai ka amụ ọnọdụ a butuo unu na ọ ga-eru ala Owerri sị ndị ahụ bụ ekele dịrị Chineke o. Mana nke bụ eziokwu bụ na kamgbe a kụrụ jaja kwụọ riri mụ ahụbekwa m ihe ọwụla ma ma gị onwe gị ọhụla. Ma nke taa gịrịgịrị n'akwụkwọ akụkọ Trumpeta agwara m ike m ka m nụrụ olu ndị gọọmenti mana oge na-adịghị anya ha ga-azọ ọgbụgbọ oku ha dịka m na-akpọla mmadụ ole na ole sọsọ otu onye zara nyekwanụ m ebe ya nwunye kwụ mana ọ gaghị azachara gọọmenti n'ozuzu oke ya bụ akwakọ Trumpeta eme ka anyị mata n'ụtụtụ a na gọọmenti nwe na ama amụma ikuri ụlọ akwụkwọ 305 ya wụ 305 nke ọchịchị Rochas Okorocha rụrụ n'ala Imo. Anyị asị ka anyị wepụta ya n'ụtụtụ a ka anyị lebenụ ya anya. Nkuri a ọ maka ọdịmma anyị dịka a na-arụkwa aka na ọrụ ndị a wụ chinko n'ọrụ Rochas rụrụ wụ chinko n'ọwụ China. Mana ebe ọ na-ewute wụ n'ọwụ akwa ego ndị Imo ka eji rụọ ya ego ndị Imo ka eji akụri. Nwanne aga m aga kwọpụkwa aka nke ugbo abụọ maka nje okoro nje adịkwa nje adị ire aga m akwọpụ aka nke ugbo abụọ chakwa anya ma lọghachitezi azụ oge m ga-enyezi gị ohere ịkpa anyị n'akara ekwentị. Obinna Chineke ka bụkwa aha m ewedere aka.
ọ bụrụ ma a na-aga ma agarubeghị igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga nga n'ihu kwuo na-asụpụ otu ihe ọrụ akwa mma ibobo igbo anyị alọchitela azụ dịka anyị kpọkwa okwu ma anyị n'ọnụ kedu okwu anyị kpụ n'ọnụ tupu anyị agbapụwa aka ahịa ya bụ ihe metụtara ọtụtụ atụmatụ ọrụ aka chịbụrụ steeti Imo bụ Rochas Okorocha bagidere n'ala Imo nke ọchịchị Hope Uzodimma batara hụta ya dịka ọrụ adịgboroja ma bido kụsasịwa ya. Otu n'ime ha abụrụ okporo ụzọ mpio ala wu tunnel, nke ọzọ abụrụ ụlọọgwụ Somto, nke ọzọ abụrụkwa ihe niile akpụrụ akpụ ọtụtụ n'ime ha n'okporo ụzọ hirimehie enwere n'okporo ụzọ gbapụtara ihe n'ala Owerri. Amaghị m ma ị gala Wedra Junction, o nwere ịnyịnya akpọrọ ebe ahụ chilere okwu ya elu na-eji oji. Isi m kwụ ịnyịnya ahụ mara mma, ọ dịkwa ka m ịnyịnya ahụ mara mma mana ụbọchị m na-agafe ahụzikwa m onyinye ojewazie asị na akụtuolu ya. Nwekwara ndị nke akpọkwara na okporo ụzọ ehimehie fire service nke akpọkwara nnọọ na kere aha ya Poly Junction Naze na ụfọdụ ndị ọzọ ajụwa sị n'ọwụ adịgboroja na a ga-arụ nke ka mma, a ga-emezi ya emezi. Mana ka ọ dị ugbu okporo ji kedu nne gị hịọrọ m ịhịọ. Ọtụtụ ndị mmadụ na-ekwu n'ọnụ ka mma na ọ kakwanụ mma na ụlọ na-ahapụrụ anyị nke nọbụ anọ karịa na akụsasịrị enweghị nke ebe emezikwana ya emezi etinye gị nke ọhụrụ. Okporo ụzọ mpio ala wo tunnel ahụtakwara nnọọ na ọtụtụ igwe eji rụọ ya ma aja ma okwute egwupụtachara nnọọ ka gwụchara n'ụzọ ahụ enwebeghị ihe mere iji mee ka ebe ahụ matụ mma nwekwanụ dị ọgọ n'anya. Nke taa ka anyị nwetara ozi n'akwụkwọ akụkọ Trumpet maka ihe anyị na-eme kwa ụtụtụ ọbụla ma o jiri nkeji 3 gafee elekere 7 bụ ịgwa gị ihe akwụkwọ kwuru, akwụkwọ akụkọ ihe o kwuru. Akwụkwọ akụkọ Trumpet ikwuo ya n'ezewara awa na ọchịchị Hope Uzodimma na-ama amụma ikuri ụlọ akwụkwọ 305 ọchịchị Rochas Okorocha bagidere. Anyị asịnụ ka anyị wepụtara ya ụmụ amaala Imo, ọkwa na ego anyị wee ihe a, ọkwa nke anyị ka a na-akụri, ọkwa nke anyị ka a na-edozi ma edozo ya, ọkwa ndụ anyị ka a na-aghọ ma ọ bụrụ n'eziokwu na ọrụ ndị awa adịgboroja, ọkwa ndụ mụ na gị ka a na-azọ. Ngwanụ anyị asị ka anyị wepụta ya n'ụtụtụ a ka anyị tinye ya ọnụ. Ngwa tụtụrụ ekwentị gị pịa anyị n'igwe. Akara ekwentị anyị n'ụtụtụ a ka bụkwa 08150501073 08150501073. Ibolachi otu nkeji. Hello, Ibolachi. Abọla m chi. Ụtụtụ ọma, anyị ka anyị na-anọ. Onye gị na-anọwụ Evangelist Chukwudi Okoro from Umuehie obodo anyị na Mbaise. Ọ dị mma, otu nkeji gaa n'ihu Evangelist. Ihe olu na-ekwu gbasara ya wụ aka na-achị Imo steeti gbuo Hope Uzodimma. Onweghị atụmatụ onwe. Ihe nkuri ọ gara imere ọhịa bara ịnụ. Ọ kụriele ihe niile na-akụ ise tọrọ. Ke skuul kwere ọ na-akụri. Nwa gị mere wụ ya mụchara inwe ezigbo ọrụ. Ya rụọ skuulu kie n'akụkụ oke ọsọ China. Ya rụcha tie ya ahụkwana ike ha ọrụ China ọ na-akụri bifọ ya akụriwe. Ọ dị mma. N'ihi na ndị na-akụri ihe ndị ewego Imo steeti ya na-akụrikwe na-akụri ya hapụrụ ihe ndị skuulu ọbụla arụ ihe ndị hụ na-ekwele ka ọ bịa ga-akụri ihe ọwa achọ ihe m chọrọ itinye. Ọ dịghị ọ dara ịnụ anya, ọ bịara ịrụra imebisira ihe ya si ebe ahụ pụọ. ụwa mara gị mma nwanne anyị si Mbaise. Otu nkeji ka anyị na-aga n'ihu n'ụtụtụ a. Ibolachi Obinna Chineke. Awụja ụwa mara gị mma. Awụja fọ nekede. Ọ dị mma, otu nkeji. Alo. Kpọghachi anyị azụ. Ikuku nzikọrịta ozi akọpụla Awụja kọbata onwe gị. Otu nkeji ka anyị na-aga n'ihu. Ibolachi. Hello. Ibolachi. Abala m chere onye ji ikuku ewu na-eso. Bojom, onye ka anyị na-anọ? Abụ Jason Port Harcourt Road na-abụ. Ọ dị mma, otu nkeji gaa n'ihu. Okay. Onye igwe idule ihe m chọrọ ikwu n'okwu a na gọvanọ anyị ya kwụta oke lee Owerri niile achọtala njọ. Ya hapụgoduru ọnụ anyị China ahụ ga anya rụgodu Japan oke ya. Ya zigodo anyị sampụ Japan ya kwụta China ọwụhụ Japan na ya ahụhụ
China ya hụhụ China na-anọ abịa kpopụchi ya anyị ahụhụkwanụ China ya hapụ ka arụrụ arụ bifọ onye oke ya nụ ọ dị mma alụwere ajọchala njọ ọ dị mma ụwa mara gị mma ike ọ na-agwa Kanachi steeti ya hapụrụ ha chinko rụọ ọnụ Japan nke ya ka agba nkiri maka ogiri lụọ nwaanyị dị na abụọ ọ mara nke ka mma dị ọma ụtụtụ ọma onye ji iguke wule gbojom dịkọ Kingsley ụwa mara gị mma ya dịkwara gị mma otu nkeji gaa n'ihu ọ dịkọ Kingsley elu chekele si na hụrịne chọọchị mgbrịta akpọ ọtụtụ anụ m n'ubu Orogwe otu a Orogwe City of Progress biko onye m chọrọ ikwu sị onye ji igwe o nwere ihe na-ekwuchi asụpụ otu iwe ọrụ akparịa mma ụka mụgbara ọkpụrụkpụrụ otu a ya rụọla anyị ka ọ ga-arụla anyị ya rụchala anyị ya baa n'ọzọ ya wukenarị mma ya kụwasịa ya nwụhakwa ọzọ o nwere ebe mmanwụ a na-agbama eli ya eriri n'ukwu ya chọrọ igbu mmadụ ma ọ gbuo mmadụ mma ndị ji ya dọrọ ya ihe m na-ekwuwu ndị ndụmọdụ gọvanọ biko garuo nso nyere Imo steeti aka ya dịkwara gị na mma dịkọ Kingsley dịka ọ na-ekwu na ọtụpụ otu ihe ọrụ akwa mma ya wụ ndị ahụ opụ n'ọrụ kwanụ nke gị ịrụchazie ị nwezi ike kụtụ nke a na-adịghị mma iche obi onye ụtụtụ ọma Obinna Chineke ụtụtụ ọma Eze Lobo onye ji igu ka ewu na-etiri mme ya gazie otu nkeji ka ibe n'ikuku wa mara gị mma Obinna Chineke Eze Lobo hụ na ihe gbasara gọvanọ ugbu ahụ ikutu roundabout chọwakwa ikutu skuulu ya gara hapụ ke skuulu ala okporo ụzọ si na NCC road jewe ọrụ aba arụga ama moshi gọọmenti Imo steeti n'aka moshikweni kọntrata ojile anya na ụzọ ha agbawala onye ụkpa arụrụbezie kọmọn ebe onye gị nsogbu gị gaba adịjewere ama waya mountain of fire gbagowe nnọọ jewụrụ ada ebe ndị we ebe wụọ ndị trapụ nọ na ụra ada arụbeghị ebe ha aka na-agba randụ na Chukwumawa ojisiri ike ka eji rụrụ chi ebe ararụ ume nọ ya lụọ ọrụ okporo ụzọ rụwara anyị hapụ gachi skuulu hapụ ihe ndị ọkụ tụzege ka anyị lekpe na mara ka anyị na-arịa arịa ọnwa ego anyị gbara ka eji eme gị ihe a biko ọ dị mma ya dịkwara gị na mma Eze Lobo n'otu ahụkwa ka anyị na-akasị ndị nwere ahịa nọ na Alaba market nwere n'ala Owerri bụkwanụ nke gbara ọkụ ụnyaahụ ka akasị ha obi ụtụtụ ọma ụtụtụ ọma gbojom nọ n'olulu mba anwadịla ya anwala ya anwa were redio anyị ekwu dịrị okwu a mba anyị megidere ya ma katọọ ya akarị aka egbe ụtụtụ ọma onye ji ewu na-eso ojom alụ ana m anụ onye ka mụrụ ya nọ ọnwa Obinna obai otu nkeji gaa n'ihu eji m na nnazi na-abụọ gbapụ ya ọsọ otu nkeji biko ị ga-agwara anyị gọvanọ anyị ọnwụghị ịkụ akụ problem ọrụ ịrụ arụ ọkụ otu echiri wee mebichicha ụzọ niile nwebụla nke a na-arụ arụ biko ma China ma ihe niile ndị mmadụ pụtakwa na Naijiria ndị mmadụ pụtakwa n'Imo steeti ahụ ọnwụ ihe ọjọọ nwaanyị bụ anyị chọrọ China anyị chọrọ Dubai ka anyị pụtakwa n'Imo anyị chọrọ Imo ya dịkwara gị na mma ụwa dịkwara gị na mma ụba anyị sitere n'ekede ekpe anyị na-ekwu na ihe anyị chọrọ wu Imo anyị achọghị Dubai nke wuche obi onye chọghị China ụwa mara gị mma ụtụtụ ọma Imo steeti ya gazie Ompadek otu nkeji biko aha m Comrade Ompadek Chigozie Nwosu echikwana m ụmụọka nnọọ ha ji akpọga the most peaceful community n'Imo steeti otu nkeji ịma ihe kutu arụla too much na Imo steeti achọrọ m na mbụ achọrọ m ebe ụzọ kọndem ụmụ ya na n'obodo na okwu Igbo ọdụze roundabout akụtụga ịma ihe ndị ahụ bara uru wee because ọrụ na enwe roundabout aga na-enwe too much accident ihe mberede okporo ụzọ so gọvanọ ihe ndị ahụ kụtụrụ I don't like it bịara abịakwa na nke sọsọsọ akụtụrụ na steeti ihe gbasara nke sonta ahụ
dawa ana me support ni na dawa na shi ike mana ndị ke school ndị ahụ okoro sana na be mana ahụkwala nke siri ike ahụla nke siri ike na asọmpi ahụla nke siri ike ahụbe na ahụbe so I'm not support but nke batara school ndị na aga kutu ọ dị mma ya dịkwara gị na mma ọ mpara ekotu nkeji otu nkeji mana kara dị tonyere atụkwanụ ibe ya ratụ anyị agbapụ ya ọsọ Ịbọlachi. good morning ya gazi ụtụtụ ọma ọ dị mma onye nke amaghị ebe ọ ga-ebido n'ebido nara m ekele gị ụtụtụ ọma alụ ngwa nọgharịa kpọghachi anya azụ nọ dịka ọpịbala ekwentị ya na otu ọwụ otu nkeji Ịbọlachi onye ji igwe ka ego na-eso ojom ya gazie ya eji nwanne m ọ ga-adịrị ụlọ mma dadị na-efe m ụlọ na-agbalị wel wepụtara ya ezigbote okwu dekwara gị na mmụnye biko ihe ebe m si akpọ bụ naze ọkwara osbek aha m ihe m na-ekwu gbasara ihe nkuchi gọvanọ anyị na-eme n'ala Imo steeti ihe mgbagwoju anya amaghị ma ndị mmadụ Imo steeti ọ na-ekwukwa okwu Imo steeti ọ na-emegharịkwa arụ nke ka gọvanọ si akụchisiri anyị everywhere ihe niile ọrụrụ ndị eji wee dizaịn Imo steeti ọ na-akụchi oke ka m jụke n'ụlọ ajụjụ biko ụnụ tụọrọ m ya ego ndị a eji na-akụchi ya ọ wee ego nke akpa ya ka o ji akụchi ihe ahụ ka ọ wee ego Imo steeti ka eji akụchi ya bikos ọ bụrụ okenye a ga-agwa anyị sị anyị na-eji 100 or 500 or 600 million wee kụchisie ihe ndị a ga-eji akwụkwọ 600 million or 800 million were rụgharịa ha dị nke a ga-arụ arụ wee agụ ọgwụge ndị mmadụ salaris ndị a na-akwụbeghị ụgwọ na Imo steeti ka nkọ ihe niile atụsi ekwesịrị iji ego ndị ahụ eji akụchisi ihe ndị a were nwụọ n'Imo steeti a na-eme ihe ndị a na-eme biko ndị Imo steeti kụrụ igwe na chefu na ka anyị nwee ike ya marakwana ihe ndị a ga-eme gọvanọ ya marakwana ihe ọ ga-emere anyị ọ dị mma ya dịkwara gị na mma nwanne m nwoke maka o si na-adị ebe a ka a ga-agbabido ya n'aja nnabata ndị ọbịa anyị na ha ga-anọ nkeji ole na ole